ihe akpọpụta mana ife ndozigharị akịta inu ahụ sịrị na onye a na-akpa nkịtị ya eze ọ bụrụ ihe ọ na-akpa afa nke ahụ na-akpa afa abụghị onye a na-akpa nkịtị ya eze na-egide n'isi inu ndị Igbo ịkpa nkịta eze kacha n'ihe a na-eme nkịta na-afụ ya ụfụ a na-ebe nkịta ọdụ arụrụ mma n'ọkụ mma na-acha mmemme eme ya ọdụ adapụ nkịta ebe ọ dị agbanwe obere ọbara mesị ọ nachie eji ebele nkịta ọdụ bụ ka iwe rụrụ ya ama mara nke gị a na-ebe nkịta ọdụ nkịta ibe ọdụ okpuo ya nwa obere oge na tupu nwanne esie o chefuo ya mana nke na-akacha afụ nkịta ọfụ ekpe ya eze were igwe anyajie ya eze nyajikwu ya eze ọzọ nyajikwu ya eze nkịta ọnwụ anyị na ọbara onwe inu